So achọm ka Ebuka Obi expose all his evil acts na Igbo. Ka nchọ ka expose. One thing with me wu adị m asọ anya ikwu eziokwu mana mma akparị gị mmebu ụzọ kparịa gị unless ibu ụzọ kparịa mụ onye na m akparịa gị mana ọ bụrụ ma ịsọ anya wee gbaga eziokwu mma asọ anya gbaga eziokwu ma gbaga eziokwu ha si na ị ga-eme na igbuo m mana igbukwe m ị ka ga-anwụkwa anwụ ọ gịrị ka m na-achọ ikwu achọrọ m ime Ebuka Obi expose his evil ways, his evil na Igbo. Ebuka Obi sendere monkey note at 6 billion na government house. Ebuka Obi sendere agwoje note at 8 billion na government house. Ebuka Obi iru agabara ọkaigwe iru agisi aga ọkwa gawa ọkaigwe enyere Ebuka Obi ego ahụ rie ya. Iru asị Nnewi gaba Enugwu iru ahụ gabara Enugwu ụzọ Enugwu a Ebuka Obi ka enyere ego ahụ ka ọ rụọ ya Ebuka Obi rie ya. Ịghọta Ebuka Obi ọ bụ ifuru mmanụ a na-amị na Niger Delta anyị na-ego fuel ngalọnụ agụ na-egbu anyị Ebuka Obi ka ọ sịrị ya Ebuka Obi na-eri ego ahụ. Ọ bụ ifuru gold a na-eburu na mgbago asai na ndị Boko na-eji stọpụ ewere ndị Boko gbara ndụ na-ebupụ gold na-ebuje na ndị colonized anyị Ebuka Obi na-ebu gold ahụ. Ebuka Obi plan eji colonize ya Nigeria wee were ndị Igbo mee slave Ebuka Obi all his evil ways we can na-eme expose. Ebuka Obi mekọtara ihe Peter Obi anyị mana ọchịchị abaghị ya n'aka eme magrimo Ebuka Obi plantịrị ya. Yes, Ebuka Obi ọ bụ efu all this na kidnap na Igbo ndị niile ife a na-kidnap na Igbo Ebuka Obi kọsịrị ya all his evil way. Ọ bụ efu ohi niile a na-ezu na Igbo Ebuka Obi na-ezu ya onye akọsịrị ya. Ọ bụ efu ụmụazị na-agbacha ashewo ya na ndị a na-abatabara ụlọ ya hotel ebe ụmụazị agba ashewo Ebuka Obi plantịrị ya. Yes, ọ bụ efu ndị ọ na-abụ na-atụghachi ụmụ nwaanyị ime kirikiri ụmụazị a na-atụghachi ime Ebuka Obi kọsịrị ya. Yes, ọ bụ ifuru ihe ọ na mmadụ gụcha akwụkwọ ya enwe ọrụ ọ na-arụzi POS ma ọ na-agba ọkada Ebuka Obi kọsịrị ya. Yes, na-ede ya na akwụkwọ. Ọ bụ ife ihe ọ na-arụpụta ụta efu ebe nwatakịrị jebe nna ya isi si nọ na-arụ yahoo Ebuka Obi kọsịrị ya. Ọ bụ ifu draiva na-awapụta oloricha pasinja oje na paakị ọṅụwa aka nwụchi Igbo buru ndị mmadụ jekpọ gwuo n'ụzọ Ebuka Obi kọsịrị ya. Ọ bụ ifuru ihe a na-anọkọta polisi nwude aka ya dị ọcha obo ya allegation egbuo ya egbuo ma atụọ ya nga Ebuka Obi kọsịrị ya ọnya kọsịrị ya. Ọ bụ ifuru nwanne gị a na-ekwe ha akpata ego na-aṅụ Igbo aṅụ mkpụrụ mmiri achọghị ịba uru Ebuka Obi kọsịrị ya. Ọ bụ ifu di na nwunye a na-abụ everyday a na-ese okwu a na-anụ ọgụ a na-apịa bọtụ Ebuka Obi kọsịrị ya. Ọ bụ ife ya na-anọkọta nwaanyị egbuo di ya ma ọ dị egbuo nwunye ya Ebuka Obi kọsịrị ya. Ọ bụ ife ya na-anọkọta trela bụ fuel efelo breki gbusie ndị mmadụ Ebuka Obi kọsịrị ya. Ọ bụ ifu na Igbo adịghị mma taa Ebuka Obi kọsịrị ya. So ihe unu ga-emezi na-awụ si chọba Ebuka Obi ebe ọ nọ ọ bụ ndị niile a na-elecha na ancestors ha hapụ obodo ha jee obodo ndị ọchịchị wuru slave Ebuka Obi kọsịrị ya. Na si chọba Ebuka Obi ebe ọ bụla Ebuka Obi nọ si ma ya wante ana m achọ mbịaga si nweta Ebuka Obi ka ndị Igbo niile gbaa aka ka akwụọ ya ụdọ na o mere alụ n'ala Igbo. Anyị bụ ndị Igbo ka anyị gbaa aka ka anyị kwụọ ya ụdọ maka akwụkwọ Ebuka Obi ụdọ ana Igbo adị mma otu a ka ọ ha m n'ọnụ Ebuka Obi Monday Ebuka Obi Tuesday Ebuka Obi Wednesday Ebuka Obi Friday Ebuka Obi Saturday Ebuka Obi Sunday Ebuka Obi nọ n'ime afịa Ebuka Obi na-amụ nwa Ebuka Obi na-akụzi nkụzi Ebuka Obi na-arụ ọrụ Ebuka Obi na-agba ọkada Ebuka Obi ihe ọbụla ị na-eme Ebuka Obi
ewu reverend father, Ebuka Obi, ewu bishop, Ebuka Obi, ewu pastor, Ebuka Obi, onye okomenana, Ebuka Obi everywhere. Si pụta ka akwụkwọ ya ụdọ ka ihe dị mma ka kesi abịa ọkwa na ije ụwa. Can this non the Zion send him? You people non the Zion ministry send him. Now, this is just a public announcement. Anybody nwara gwa Zion member or gwa Ebuka Obi oku again. You know, bring it up. I see I should go and look for work and do. Do you know the kind of job I do? I'm a very peaceful person. I am a very sweet person. If you know, you know. Don't come for me, oh. Pico, you need the ori bianyegoro. In an if you need a link, I'll give you a link. But Rapuno Zion Ministry aka. One Matthias says raw factory or promise Igbo. One Matthias says raw every single good thing also no your chorime Nigeria and Igbo cover. Not coming for me. Mezayunu that fault. His fault, he no idea. Mezayunu we problem. Oh, we problem. No one manya o. Inode. Inagafe. Ifunde madi. Ichofu yeku. Village gi. Ekpocheche gi. Ndi village gi. Oh no henwezi problem. If fix go village unu. If fix chego your brothers and your sisters. Madoneki kubago. How many people? Ije waroso jero how many dekins? Echem no factory ke karo. Go see as the example now. You know what the pastor son. Ime the pastor son eme. Ime ha na eme. You were 1 naira na enye mmade. E announce wo ye go bokwa na ogi nwa wete. E ga na aturu ga atu. I na ayoghari. I na accuse ndị mmadụ that they are begging. But onye ka ga ya iyo. Onye ka ga ya iyo. I na run NGO with people's money. Ora iyo ka I na ayo. Rapuno Zion Ministry aka. Ndị uko omenala. Matthias, rapu faka.